Afam bụ Chukwuemeka Emmanuel, abụ onye mbuji autonomous community na Eha-Amufu. Ọmụnwa bụ ọkamgba one of Enugu State. The ọkamgba one of Enugu State bụ ewinigo m champion Enugu State 5 good years and ugboro 5. Ishilo gọọmenti bịara wepụta ihe ga-anọchitere anya ha. Isi ụzọ local gọọmenti ewepụta m mgbachitere isi ụzọ winchara local gọọmenti nke izizi. Abịa the next year and defend there. Abịa the third year and defend there, even to fifth one. Up to now, I can with the trophy. Ya bịara taa bụ obodo anyị bịara bụ isu. Otu a ka ọ si adị na mkpụrụ ọbụla na Eha-Amufu na Igba Mgba. Ọ omenala ka anyị na-eme. And eji egosi ụmụaka dị ike. Ndị Eha-Amufu, ndị dị ike adịghị ihe, a ga-egosi dị ike n'ebe a na-aṅụ mmanya, ebe a na-anụ. Ote bụ onye dị ike ya gosi na ọ dị ike karịa ndị ọzọ. Mụnwa mgbe m na-apụta ebe a ka m bidoro na-agba ebe a na-afụ na m na-agbata ya. Dịka mgba mba obi dị mma nwere iyi na nna agbara mgba na m bịara abịa ọ ka mụ mana nnọta na m abịarọ mana m bịago na we must na m ga-agbari mgba duto na nlaikere mgba m gbara nlaikere ma n'oke m karịkwa fit ịgbakwa ọzọ. Taa bụ ụbọchị ịwa ji nke ndị Isu dị na Eha-Amufu. Isu nwere bụ autonomous community. Igwe ya bụ igwe obodo. Ọ nọ na biye. Anyị gbasi ya mgba na anyị je na biye je kene. Mgbe anyị na-abịakwa anyị je na biye kene kwe azụ igwe obodo. Mana igwe ada abịa ekiri mgba. Emechezi everything na na-eme ebe a na eje na obie igwe mekwe ọ na-emebu mbụ. Taa ka anyị wetara ịwa ji nke ndị Isu. Mgba ya ka a na-agba. A na-agba today n'Isu. Biye bidoro our forefathers. Biye bidoro enu. Anyị amara mgbe o bido. Mana na-eme ewe mụkwa ndị dịka anyị nwa. Mana ndị Igbo na-asị na ọkụ ọbụla agụrụ chi nwata n'aka. Ekwesịrị ịhụ ya na. Ma onye ọbụla nyere ọkụ, o menye ya n'aka na onye nwa mezuru ya.
and anyị si na iru nke anyị nwa ọmanchu na iru anyị ọ culture dị from mgbe ala isu bido ala Eha-Amufu bido anyị na-eme ihe mgbe ọbụla ndị ọbụla na-agba mgba n'Enugu steeti na-amụta Eha-Amufu n'aka anyị ejego Enugu steeti wee buo cup 2 times ile anya n'akụkụ ma onye m na ya na ebe a ewinigo cup Enugu State General onye ọ defender bụ onye ud during the Sullivan Chime regime. ikwu adị m afọ 33 onye na-eme anya ọfụna ka m dịkwa fit ana m eje akụziri ndị kọmuniti ndị ọzọ niile dị iche iche ejego m Ezeagụ ejego m Nindi ejego m Nsụka ejego m ifu ma Anambra kụziere obodo ka esi agba mgba ndị chọrọ ka esi agba mgba enwere m ọgbakọ ụmụaka nna achịkọba akụzie ka esi agba mgba and ọ ga-ama ezigbo mma ma gọọmenti tinye ichu ịkwalite omenala ọ ga-eme n'ụmụ ntorobịa ama na-atinyegesi anya n'ihe rụrụ arụ ha chanele ikeva nwee n'ebe o sitere mma a ga-eji na bụrụ mmadụ like mnwa asịgo taa na njeti aka n'ihe ọjọọ ọ ya bụ ezigbo ihe arụjọ gbuo onwe ya because o mere ebe ọbụla njere amara m ọkamgba o mee m ada m eti ichu n'ihe ọjọọ onye kwanụ m ndị na-eriju afọ ọ bụ na gọọmenti ga-atinye anya ka a na-akwalite mgba Igbo ọ ga-eme m ntorobịa because n'otu nna achịkọba ị na-aṅụ ha na-aṅụ ma mmanya ike nke na-aba n'anya ide so n'otu ahụ because ọ na-eme ike nwoke nwere ya na-agbada mgbe nwoke kwesịrị ịdị n'uju nwoke ihe ọ na-edida nwoke so anyị na-ayọ gọọmenti ka a tinye uchu ka a na-akwalite mgba ka ọ baa ụmụ ntorobịa ndị nwere mmasị na mgba.